take your shower. Bịa saa ahụ. Bịa saa ahụ. Bịa saa ahụ. Chisom, come and clean your body. Come and clean your body. Bịa hichaa ahụ. Bịa hichaa ahụ. Chisom, come and rub cream. Come and rub cream. Bịa tee ude. Bịa tee ude. Chisom, come and wear your clothes. Come and wear your clothes. Bịa yiri akwa. Bịa yiri akwa. Maọbụ bịa yiri uwe. Bịa yiri uwe. Chisom, come and put on your sandals. Come and put on your shoes. Bịa yiri akpụkpọ ụkwụ. Bịa yiri akpụkpọ ụkwụ. Chisom, come and eat. Come and eat. Bịa rie nri. Bịa rie nri. Chisom, come and go to bed. Come and sleep. Bịa rahụ ụra. Bịa rahụ ụra. Maọbụ bịa hie ụra. Bịa hie ụra.